POV when she loves eating fresh okra. Anyị ya na-ata bụzụbụzụ. Buzubuzu must be tired. You get it? If you don't get it, forget about it. Ọsọgodi ya ka obodo kpọọ akpọ. Anya na-ata buzubuzu. Gbam. Ọ gịnị dị? Ọ mmadụ ya eme ya. Obodo kpọrọ akpọ ka onye mee ya wee kpọọ akpọ. Ọ mmadụ. Buzubuzu ka onye ya eme na anya na-ata buzubuzu. Ọ mmadụ. So n'obodo kpọrọ akpọ, n'obodo ọ dị nlo. Anyị ya na-ata bụzụbụzụ. Buzubuzu must be tired. Oh my God! Wow! A na-akọ. Ọwa. Ma ndị na-asị na bụzụbụzụ abụlọ nnu. Ọ maka na fata bụ bụzụbụzụ. Ọta bụzụbụzụ ọghọta ife a na-akọ. Ị na-esave ego na-eme ife akpakọtakwana gị ebuje gị ụlọ ọgwụ this time around. Wekwara ego gị rie ezigbo nri taa bụzụbụzụ maka ịla ndị ya n'ụlọ ọgwụ ewere fa kpụọ alụ. Ọkwa na-ewelu gị ya na-ya ka ọ ga-azụ gị. Ọgwụgwụ ị na-erikwa, ị na-emekwa exercise nekwa ma ya na m emekwa exercise. Ilelele eme exercise. Daalụkwanụ. Agbatuwe.